Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Yes, Onwike adụọla pati PDP ọdụ na ya bụrụ na ha achọ ka ihe mere ha n'ime afọ 2023 gharakwa ime ha ọzọ, na ha enyekwala Peter Obi akwụkwọ ikikere iji aha pati PDP azọ ọkwa onye isi ala n'ime afọ 2027. O kwuru nke a n'otu ọgbakọ ya na ụfọdụ ndị isi okpokpo pati ahụ mere ụnyaahụ, bụ ebe ndị so bịa ọgbakọ ahụ gụnyere Okezie Ikpeazụ, Ayo Fayose, Ifeanyị Ugwuanyị, Samuel Otom na odeakwụkwọ pati ahụ Samuel Anyanwụ. O nweghị njehie ọbụla m mere na nhọrọ m họrọ gị dịka osote m. Nke a ka onye isi ala Tinubu gwara Kashim Shettima taa dịka ọ na-eme mmemme ncheta afọ 59 nke ọmụmụ ya. Ọtụtụ narị ndị mmadụ anwụọla na mba Sudan n'ihi mgbawasị ala site n'oke mmiri ozuzo nke zoro n'abalị Sọnde gara aga. Ọ bụ n'ụbụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.